Igbo ndị ọma na-ege ntị ekenekwa m unu. Dịka anyị si wee kwu, ife anyị nọ na tata bụ maka ịkọwa maka research methodology, mana anyị na-eyuzukwa oyibo na-eyuzukwa Igbo nke anyị nwere ike. Ife izizi a na-atụ anya na ị kwesịrị imenụ ma ọ bụrụ na ịgụsị akwụkwọ wee sị gị weta proposal. Ife izizi ya eme bụ gịnị? Research proposal and how to write a good research proposal. So ife izi ya mee bụ proposal. Ọ ya ka anyị ji wee gbakọta taa sị ka anyị kọwaa anya n'ụdị anyị nwere ike ịdọrọ ụmụ Igbo ka ama ma enwee ike ịghọta ya. What is a research proposal? Research proposal enwere fọz a na-akọwa na-abụrụ kedu ife ị chọrọ ide, kedu ife dị gị n'obi ị chọrọ ide maka ya. Then a research, look at it. A research proposal is a simply a structured formal document that explains what you plan to research. It might be 1 page, 2 pages, 3 pages that explain what you want to write. Of course, it goes with a research topic. Why is worth researching? You have to justify your topic and how you plan to investigate it, your practical approach. Kedu ebe ihe eweta mmụọ ife ụfọdụ ihe eji wee dị ya? Kedu ebe ihe esi wee gaa wee nwetasia materials na ife na-edigara ma akwụkwọ ndị degolia delu before you wee chọọ iden? The purpose of research proposal, its job, so to speak, is to convince your researcher, supervisor, committee, or university that your research is suitable for the requirement of the degree program and manageable given the time and resource constraint you will face. Many students na adị na-enwe problem oge ụfọdụ maka na, for example, nọ na Thailand, you wee nọrọ na Thai university chọọ ide thesis. Ụfọdụ problem nchọpụta ụfọdụ ụmụ akwụkwọ na-enwe bụ ịchọọ ide thesis dee ebe ị na-amarọ maka ya. For example, na ịchọọ ide thesis ị bịa dee ife maka China, ị nwekwa ike ịnafe, mana oge ụfọdụ ọya ọ na-ebu aka. Mana ọ bụrụ na ịchọọ ide thesis dee maka Nigeria, mana ịbụ onye Nigeria, oge ụfọdụ ọya enyere gị aka. Mana ife a na-adị na-achọkaba bụ ndị university bụ ka ịgụsikenefe ife kpatalụ iji chọọ ide ife a. Ife ị chọọ ide na kedu ụlọ ọya aba balụ ndị society, bakwudelu ndị university na-agụ maka ya. How to write a good research proposal. Nke izizi, finding a topic for your research proposal. Oge ọbụla ị na-agụ akwụkwọ, ọ bụrụ na ị nọ na university bụrụ undergraduate, ife izizi ya na-eme bụ na assignment niile na-enye gị, ị na-achịkọta onwe gị ọnụ maka project ị chọrọ ide, ị chọba topic ị chọrọ ide maka ya. Mgbe m na-eme my PhD, ife izizi kpatara m n'uche bụ na m chọrọ ide maka Igbo spirituality. Before m bidogodo na m chọrọ ịmata more things about Igbo spirituality. Etu a ka ọ dịkwa ụmụ akwụkwọ ndị ọzọkwa. Ya bụ na the first step a na-etake be, look at it, first step, finding a topic for your research is a crucial first step. You should not be treated lightly. Maka na ọ bụrụ na ị fụrụ topic, ọ ya ebughị aka. Ị achọlele topic ị chọrọ ide maka ya. Ya ka eji wakpo ya academic writing, maka na academic ka ị nọ ya. Second step, developing your research idea. Focus your interest on the general topic, then you need to develop your idea. Yes, ị nwere ike ịkọ maka religion. Ị nwere ike, the first thing bata gị n'obi abụ maka religion, African religion, for example. From African religion, you nwere ike ibutue down to Igbo religion. From Igbo religion, you nwere ike ibutue that a particular aspect of that particular religion. The third step, conducting a literature review for your research proposal.
academic findings, articles, journals, and research works relating to the topic. Ebe a bụ ebe ụmụ akwụkwọ ụfọdụ na-enwe nsogbu. Number one, elozikwa na first step, a topic. Look at it. Finding a topic is the first step. Finding a topic. Second step, developing your research ideas. Focus your interest on the general topic. Each otago topic. Topic ga-abụrụ maka gịnị? African religion. Then, iwe si ebe a wee budata ma ọ bụ na ịbụ onye Igbo, Igbo religion. Iwe sizi ebe a wee chọba a particular aspect of that religion ị chọrọ ide maka ya. Inwe ka ọ bụ na ị chọrọ ide maka alụsị. Nke ịtọ, the third step, conducting a literature review for a research proposal. Yes, mgbe ị chọpụtazili topic ga-anụnwa, ife ọzọ ya emezi bụ ịgazi na library, chọbazie akwụkwọ, mara ife ndị mmadụ degolo maka ya topic ị chọrọ ide maka ya. Ịchọbazie akwụkwọ, ife a na-akpọ ya ebe anụnwa bụ gịnị? Literature review. Ife ọpụtara bụ akwụkwọ, jee na library, chọba akwụkwọ, chọọ akwụkwọ ndị mmadụ degolo. Enwekwa ike ọ bụrụ nke ya afọ bụ article, journals, or research works ndị ọzọ, ma ọ bụ species, ma ọ bụ ife ọbụla akọrọ relate to that particular topic. Very, very important, because academic writing nwere usoro. Aka a na-agwa gị kịta, usoro anwa bụ na nke izizi ịchọtago topic, nke ịbụa i generalize the topic wee bute wee gbọdataba, nke ịtọ bụzi kedu akwụkwọ edegolo maka ya bịa ya bụ ife ịchọ ide. Ọ dị very important. Nke a bụrụ nke ịnọ, defining a research gap and research question. Yes, mgbe ị chọpụtazila akwụkwọ nke imesi nke ịtọ, chọpụta literature review, akwụkwọ yitelu topic gị ịya, maka ọ bụrụ akwụkwọ niile ka ị kwesịrị ego. O nwere nke yitelu ya topic, nke ahụ yitelu ya topic ka ị ya ewelu. Ị nwere ike ọ bụ jee na library, efu akwụkwọ ebe 10 of them, i wee select ya about 3 or maybe 5 depending on you. Ị nwere ike gụsịa 10 of them, mana ị nwere ike limit ya to primary source to secondary source. Ọ bụrụ ofu akwụkwọ bụ ife yitelu exactly what you are looking for. Then, kedu ife ọzọzi? Ọ bụ na akwụkwọ ịtọ ka egosigoro, i wee chọọ ma ọ bụ akwụkwọ ọnụ ọbụla egoro, ịgụsịa ị na-jot down ebe fa yitere onweba, ebe fa dị iche iche. Mana ife kachasị mkpa bụ kedu ife fa na-ekwuro maka ya ka a na-akpọ gap. Defining a research gap. Maka na onwe ife fa kọrọ, o nwebugo the YouTube in my previous lectures ekwu maka, for example, na-echọ ide maka Biafra, i wee gụọ akwụkwọ Ojukwu dere maka Biafra, i wee gụọ akwụkwọ Wazirike dere maka Biafra, i wee gụọ akwụkwọ Nnamdi Kanu dere maka Biafra. Ndị a bụ ndị ama ama. Enwekwara ndị ọzọ, mana nlimiti mmadụ ịta adọ ka m wee kọwaa ife a na-ekwu maka ya. So ị nezi anya ịfụ na ịgụsịa maka ife Ojukwu kwuru maka Biafra, ị mara ebe olili mpeli ọ na-emetasịrọ. Ị gụọ maka Wazirike, mara ebe olili mpeli ọ metasịrọ. Ị gụọ maka Nnamdi Kanu, mara ebe olili mpeli ọ metasịrọ. Ebe a ka a na-akpọ gap. Gap anwazi bụ ife ahụ ịchọ ka ife ilue. Gap ị nwetara na literature review gị bụ ife ịchọzi research nke gị mezili ọ dị special. Ya bụ ife a na-ene anya. Is there one specific aspect of your topic of interest that is neglected in existing literature? O nwere ife ịchọrọ idenu, mana ife mmadụ ịta anụnwa mkpọbụ ga-afa degasịrị n'ife ịtọfa defe ekwuru maka ya. Ifugo ijidego one gap. What do scholars write about the existing gaps on the topic? What are their suggestions for the future research? Even though na ụfọdụ desịrị akwụkwọ desi onwe ifefa chọpụta fa na-etinyere na ya, fa nwee ike wee ka fa si wee lọnch ya gị ya ngị nwa pik li ozugbo, maka na nya bụ ife kwesịrị na nke gị ga-adị iche. Contribution gị kwesịrị ịdị iche. Elo ịchọ ịtụnyere ndị ụwa kwesịrị ịdị iche. Ife anwa dị gị n'isi ịchọ ibupụta wee nyere nne na nna aka, wee nyere ndị ezinụlọ aka, wee nyere ndị obodo gị aka, wee nyere ụmụada gị aka, wee nyere ụmụ nwoke gị aka,
wee nyelụ ndị ụmụama anyị na-akpọ ya ụmụama ife anwa ịchọzili wee bupụtazie anya maka na onye kpatara iji wee chọọ ide ife. Is there anything that you believe warrants more attention? Yes, mgbe ị gụsịrị literature review anụnwa wee chike malụ ife kwesịrị ikwu mana ekwuru ya ịlụzikwana na ife ịchọpụta na ife niile anwa na literature review gap ndị ọzọ efiluru ebe fa kwesịrị ime ife ụfọdụ ikwu ụfọdụ maka ekwuru ya. For example, ị bịa na ọchịchị ndị gọvanọs na gọvanọ nke a mere ife dị etu a, gọvanọ nke a mere ife dị etu a, gọvanọ nke a mere ife dị etu a, mana fancha niile nwere ife fa na-emetasịrị ọ bụrụ gap. Establishing a theoretical framework for your research proposal. Okay, mgbe ahụ ịchọpụtazịrị ịgụsigonu established literature ka a na-akpọ literature review due to na ọ bụ ife dịgolo already i wee sizie n'ebe anwa ground anwa fadebegolo already wee rọpụta some theories ị nwere ike ibase wee bido nke gị. A theoretical framework is different from a literature review. You need to establish a framework of theories as a lens to look at your research topic and answer your research question. A theory is a general principle to explain certain phenomena. Yeah, mgbe ị gụsịrị literature review, o nwee theory ịchọpụtasị n'ebe ahụ, o nwee ife ugodo ekwugolo ebe ahụ ka ị nwezili ike stand on wee si ebe a wee gaba ya ka a na-akpọ theoretical framework. Ife dịbụni before i wee bịa, ife megolo established before i wee bute nke gị, ife dịgodin ọbụla ya ka a na-efolo. Mgbe m kọwara maka theoretical framework ekwu m for example na-akọ maka Nigerian educational system. So mana Nigerian educational system adịbugoni before na iwee chọọ inye suggestions, iwee chọọ inye ideas, iwee chọọ ibupụta ife iji wee bili. Nke anwa dịbugoni ka a na-akpọ theoretical framework ebe ibidozi wee bido nke gị. Then emphasizing the scientific and social relevance of your research proposal. Imago mgbe ịchọpụtasị ife niile anụwa proposal gị kwesịrị ime emphasize akwụkwọ sayensị, ife ndị ọzọ, scientific and social relevance. Ife kpata na ọ bụ na idere ife a na ife na-emebi maka na ime a lot of research, you are examined a lot, you evaluated a lot, you are now convinced your university, convince your supervisor, convince your department or faculty that this your particular topic is very, very important and must be accepted. Both masters and PhD students are expected to make a scientific contribution. A concrete gap or shortcoming in existing literature on your topic is the easiest way to justify the scientific relevance of your proposed research. Yes, people a master's degree student, and what if I brought new idea? People a PhD student, new idea. So now question you go see in your proposal in such a way that your department go see they will be very happy. Your faculty go see they will be very happy because they want someone that will make their university great. Developing a methodology in your research proposal. Methodology is the system of method that you will use to implement your research. A methodology explains how you plan to answer your research question. Correct? After you in a method in will use, you question your proposal. Do you want a theoretical method or do you want conceptual method or most importantly quantitative method, qualitative method? I can akọwa quantitative method and qualitative method because mana ọ dị mma ka anyị mara na quantitative even when number, but qualitative just analyze with words. So our proposal kwesịrị ịkọwala ndị na-asọmit ya kedu method ị nwere ike use. You shall use quantitative method or qualitative method. Then
Nke ịsatọ n'asụsụ Igbo. Illustrating your research timeline in your research proposal. Don't underestimate the value of a good timeline. Inevitably, throughout your thesis process, you will feel lost at some point. A good timeline will bring you back on track. Yes. Brainstorming, you have to have a particular sketchy kind of line, kind of topics, and the way you have structured what you want to do. A karo maybe money inyego idea. Na fish on chapter 1, na fish on chapter 2, na fish on chapter 3, na fish on chapter 4, and na fish on chapter 5. Ọ na-enye aka maka na ọ na-enyere gị aka ịchụkọta onwe gị ọnụ na-adị na lost maka na academic writing abụọ kwa egwu achụtaba agba. Thank you. So n'isiokwu tata bụ ka anyị malụ na proposal ife dị mkpa nke izizi na proposal ka m bidokwa ọzọ. Number 1, first step, kedu for proposal ife ị chọrọ idenu. Nke bụ abụrụ gịnị ebe itinyere ife ahụ ị chọrọ idenu na topic itinyere ya. Nke ịtọ wee bụrụ gịnị literature review yitebelu that ife ahụ ị chọrọ idenu. Nke ịnọ wee bụrụ gịnị yes ife ịchọpụta na literature review ebe bụ gap ị nwere ike ifil. Nke ise wee bụkwala gịnị onweghị ndị ife dịbugo onwego theory dịgo before ị chọrọ ibase that theory ka ị nwere ike ilist kwa wee mmalụ ka iyesi wee kwụrụ. And then nke isii wee bụzikwala gịnị igosi na ife anụnwa proposal ga dị ezigbo mkpa because na ọ bụrụ na egere ntị na ife ya emebi. Nke saa wee bụrụ gịnị kedu method ịkwakọrọ iyuzu. Then nke ịsatọ wee bụziala gịnị kedu ya outline. Ekenekwa m unu Igbo ndị ọma na-ege ntị. Anyị sị ka anyị were etu a wee na-aga wee na-akọwa ka ụmụaka anyị wee nwee ike ịghọta bugodola obele ọnya bụ mkpa anyị. Ekenekwa m unu.